Onye ikpe aka n'ọnụ onye Miss V mụọ nwa ọgọ ya Jaden. Oh well. Jaden. You want that? Agọ ya Michelle. You want that? So ụmụ ihe ndị na-eme anyị akpọ gị nwa afọ Igbo. Onye awụ onye Igbo. Imepebe dị ọnụ kwuo okwu ndị asị mba onye awụ. Adị m ka ihe onye Igbo ị ga-ama. Ọ na-add a little bit of spice. Ịdịkwa sure. Ọ dị n'ofa. I'm working now. My nephew and my niece don't go about Kaya now. They didn't go well. One them working, they make sure that Nana. We inform my nephew and my niece. I'm not walking. Getting on the academy. Hana so normally. Always some things na money. Oh Hana kuhiri. Okay, Igbo, Igbo, it is chic. Mandela says it's not chic to wallow Igbo. It is cool. When they got shake that na ha chohe lo woka makana all the very easy. I'm not doing like when them organize because ishim na madu riboti obanye na character ya. Ono take good care of you. Onye agam na agam ago nwa m agam adodi iwe. Ewe. Amadodi igwe. Come on one. Otu nwa m agam adodi. Agam. Agam.